Mmadueke na Nnọkwa ezigbo mmadụ adịrọ mfecha. Ọzọ Mmadueke bụ onye Nnọkwa ji eme ọnụ, the living saint. Lagos shut down. Also Mmadueke, they are alive. Also Mmadueke, they are live and direct. Also Mmadueke, Allah you can possess them in Lagos. Isimu mtebelu never nikacha. Oji wa million charge isimu mtebelu Lagos. Oya dini. Also Mmadueke, Onyeoma Tochukwu. Ozor Mmadueke. Ozor Mmadueke.